Yeah, Abuchi Izuogu. Sam Lily on the mix. And Abanyego Ikeji Izuogu special. Mr. G in the building. Nigga, 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 say. Onye na-ajụzi m ife na-eme o. Ịmakwa na Ikeji Izuogu eruwo. Onye na-ajụzi m ife na-eme. Nwanne makwazi na Ikeji Izuogu eruwo. Anyị ga-akwadokwanụ Ka anyị naba. Izuogu pụtasa n'obodo ga-ekwete. Anyị ga-akwadokwanụ Ka anyị naba. Izuogu pụtasa n'obodo ga-ekwete. Anyị ga-akwadokwanụ Ka anyị naba. Izuogu pụtasa n'obodo ga-ekwete. Ụbọchị m jere egwu na Izuogu n'ihe eme ka m si bịa wee pụtalụ na nkwachi ebe niile wee bụrụ sọsọ mmọnwụ wee jụba afa ife na-eme fasi na Ikeji ndị Izuogu elugo Yes, now. welituze na moto ka m chọrọ ụzọ m